Ojonjolo, chalumo were ojonjolo. Hey! Umune mogu meti mogu mabo mogu mebe medima. Ayama. Otu wanyirima, jirone chiswai. Manye rulo ne chazuma na yasocha. Mara nwuri ibimi, okwa nwa yaso. Mwanya ayama. Yeah. Mwanye rule kiti miro burabia. Mwanye were de ya kuneda ngoroboro shia kuhede ya remma. Ede mwanye remma, odihina na mmiri yo. Mwanye bema. Abara nwe mmiri ka biko nye medemo na kuru no nwamo. Mwanye weruche ya chesha abara n'olu ya. Abara ewere nede goshi nwanye n'anya. Mwanye were nwa ya ka ịga na mmiri. Gure da nwụrụ ya. Gọnwa nwụrụ ụbọcha. Shemu jere. Etie. Abara ime na keshi nne shiri mọmụ. Anube m tufu anwụrụ ma na ama mbe eji amụ nwa. Ndama mụrụ ọzọ. Ayama. Amenwe nwanyị ruru ụyọ dị ya o. Hewa kwa nwanyị iji na be no nwanya. Nwanyị dima. IYORO-NNEM. Nnem oche biko tebeka no bi mamuru nwa ma umi kere nwe mo washirike chai. Ogu ye ti mogu ye bomo gbiye be mogu ye ti mi IYORO-NNEM. Ayama. Hey, chalumo were ojonjolo. Obara shirike. Akagala bi hemere mo. Adiwa anwanyi jegbu azwa mmiri o. Nwoke rule kiti mmiri hosu nwanya. Ewala ayama. Adiwa anwanyi jegbu azwa mmiri o. Nwoke rule kiti mmiri hosu nwanya. Mo jeri iru yo nso. Onwere otu ọhịa n'ịkpa ihe were ozu mwadosa. Chekwuze je obodo eze ahụ ma mụsa anya o. Kịkpọm. Anwanyi m kuru nwa m ije m Ọnịcha ịzụ ahịa ke m ruru ekiti mmiri. Hụ n'ozu nwa m ịba. Eze si ya jiri o. Ndị jere Abayo. Ndị jere Ebiniyo. Ndị jere Ọnịcha yo. Ozugbo mma na ayọla eze ga-ewere ọjakịrị mma. Kpọm ụmụnne go. Chere na omegbuola na ọja eze ji egbu. Ayama. Ewu n'ọkụ ka ayọla o. Juma nanya eze ajụjụ nanya eze ka ịkpọ anyị. Jọnụ nwoke ebiko ihe okporo anyị. Ngwa jọnụ nwanyị mo. Chọma ihe buru nwa m. Nwanyị ewere osimiri ji dụọ n'isi n'ama. Chi ya mara na ya wụla gburu nwa. Achị m osimiri rie mo. Adịghị ekwere nna shake ọkara aka mma. Elekere isi ehihie akụọ. Nwoke akpọrọ ụmụnne ya aja elie nwa ya. Na shika ahụ jema họteelụ ebe o jere ịṅụ mmanya. Ọ nọ na họteelụ elekere 12 akụọla. Agbara nwe mmiri ga-abịa n'ụyọ nwoke. Kụmọnụ ụzọ gbọrọgbọrọ. Nwanyị ewere uche ya shi na di ya ayọ nna. Nwanyị ekwughe n'ụzọ agbara pụrụ ya. Ya gbuo nwanyị mmiri. Orelela nwanyị nwụna. Elekere 6 ụtụtụ akụọ. Nwoke ayọ otu nwa ka o jikwa n'aka. Ofu nwanyị ka ọ na-jie iwe dị ya n'obi o. Nwoke were kete jem oyimiri aba nga ọ hụrụ ozu nwa ya. Ọhụ ozu nwanyị ya ịba. Ayama. Ọpụ ya n'ọnụ. Ife onye achọ ka ọfụ. Salam. Ojalumo were ojonjolo.
ojonjol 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 nwoke tima aka ijiri be nwa m ka m ga-eji ebe gị nwoke abana IYORO-NNEM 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 nne m ochie o nna m ochie o nne m ochie biko timaka n'obi ma mụrụ nwa ma hụ m kere nwe m ụwa siri ike chai ogu ya di m ogu ya mụ m ogu ya ebe m ogu ya di ma IYORO-NNEM nwoke IYORO-NNEM nwanyị IYORO-NNEM. Respect to late Celestine Obiako. Y'all like ladies and gentlemen, Basalam Yao video. And also make a time to join me live every Friday evening, Sunday afternoon, and Sunday night at Marcy_Dutch Facebook page. Yaga Shelaki.